Unity,
ime. Oya. Echi ime. Wọ́n ti àwọn àdásó. Wọ́n ní ẹ̀ma lè fọ́ gàmú o. Ọkùnrin ẹ̀sìn kàmí. Báwo? Dání o. Onye yàrá nwanne ya ọ̀kà n'elu ọ̀pọ̀. Onye yàrá nwanne ya ebe ọ̀wà ọ̀pọ̀. Anyị bịara bịa n'elu ụwa ma emechara anyị ga na-achị. Elu ụwa. Ọya o. Ime mma bịara gị. Ime njọ o. Njọ adịkwara gị o. Ị na-azụ afịa yọba Chukwu ka ọ gọzie. Ị na-arụ ọrụ aka yọba Chukwu ka ọ gọzie. Ife ọmụ niile eme tinye uchu na ya agbata mbọ bụ ego nri. Ọgaranya na-esi n'aka chi wee bịa n'elu ọwa si m ndụ mba hụ eziokwu. Ma cheta anya akpa a na-ele ndụ anya ọkụ maka na agha ndụ omife cheta echi o echi ọwa ndị ọma na Amerịka ndị ọma ndị ọkpatire n'ezie ndị ji ukwu abụọ wee gboro n'ezie ndị ji ukwu abụọ wee gboro abụọ nwafọ ọgbasụ ndị ọ ga-adịrị mma ọgbasụ Progressive Union ndị ọma na USA ndị ọ ga-adịrị mma ịgbanụ ndị ọgbasụ ndị obodo jiri wee biri n'ugwu ndị ọgbasụ ndị Chineke kpatụrụ aka n'obi asịnya gazi ya ọ bụ ndị na-edozi obodo ndị Chukwu gọziri agọzi ndị Chukwu mere mma ndị ọma ọgbasụ ije unu hụrụ anyị ụlọ n'anya unu dịzikwa mmefu wee na-ebi n'udo ihe wee na-agazi nke ọma n'ọgbasụ unu wee kwupụta inyela obodo aka unu soro unu n'anya ịfụnanya na-ebute ọganiru ịfụnanya na-ebute ịdị n'otu ịfụnanya na-ebute udo ịfụnanya na-ebute ọganiru ihe anya na-akpatụ Progressive Union na USA ọ nwere ndị ọkpatụ ji aga lelo ndị nwe obodo enwe o nwere ndị echiri echichi na mkpatụ ndị ọkpatụ ji eje bate n'elu ụwa mmadụ dịka Chief Chuka Ukwu aka Megana ebe President OPU USA Obuife Enweta ụkwụnye ya bụ abụ ije Obuife Enwelo nwoke mara mma Obuife Enwelo ọgaranya dị mma Obuife Enwelo nwoke asị na gasị na ụgbọala ọma ya Mrs. Chinyere Ugwu nwanyị Igbo nwanyị bụ sọ mma acha elele asa pete
Chimereze, nwoke bụ obi Chimereze, okorobịa dị mma, asị m ya gazie. Ka anyị jezitezi Lolo Mrs. Christy Obima, Ebu Financial Secretary, Obiri USA, mmasị na chi obiri ya, foreign lady, ọmụma sara, foreign lady, nwanyị ọsọma, asị ya gazie. Nigeria nwanyị, oyo ya, Chief Obima, Nwachukwu, ebe a nọ, nna nyere go nwanyị na nwuneke. Nwoke mara mma, asị ya gazie. Nna nyere go nwanyị, nwoke bụ sọma. Onye ọgadịrị mmadụ, asị ya gazie n'elu ụwa. Onye ọ gara iwu, agazie o. Anyị na-eje o. Oh yes. Ana m ekelezi Chief Akụnna ya Agụrụ, Ebu Treasurer Ọkọchị Progressive Union. Ifekiri ụlọ akụwa. Ọjọ́ kelere mma. Ifekiri o. Ifekiri ya n'ụwa. Ya si bịa gazie n'elu ụwa. Onye nwoke nwere obi sara sara, ya si bịa gazie. Ya gazie o. Udo nọdara iru. Oh yes. Ka anyị ga-ezutezi Chief Paul Anyu, Ebu ya bụ Ọkọchị Progressive Union. Eze afụrụ ukwe, onye ọ ga-adịrị mma. Eze afụrụ ukwe, nwoke bụ sọ mma, asị ya gazie. Ọkpatụ, ndị ọ ga-adịrị mma o. Ọkpatụ, Progressive Union, Nyama na USA, ndị ọ ga-adịrị mma o. Ọkpatụ. Onye anyị na-aga n'ihu, ndị ọma nwa. Chief Jerry Igwe, Director of Social Welfare, Ugonabo, nwoke mara mma. Ugonabo, nwoke nwere obi sara sara. Ugonabo, asị ya gazie nwoke. Ana m ekele Chief Jideofor Ọfịa, Provost, Ebu USA, Nwachi na-emeri, nwoke dị mma, Nwachi na-emeri, nwoke mara mma, nwoke nwere obi sara sara, asị ya gazie. Onye ga-adịrị mma, ya gazie ya. Ka anyị jee zutezie Chief Ndubuisi Ego na-etu Emeritus, outstanding president. Nwoke ọma, anyị na-ekele. Nwoke dị iche, nwoke nwere obi sara sara. Nwoke kwesịrị nwomi o, anyị na-ekele eziokwu. Ya gazie. Ana m ekele Chief John Oso, Ezinọ Ogbuefi ọzọ, ọgaranya afọ Ojukwu. Ezinna, nwoke nwere obi sara sara. Onye ga-adịrị mma, ya gazie. Kedu maka odozi akụ ya? Lolo Mrs. Martha Ọzọ, agba nwa ọmụma sara. Agazie ọkpatụ, agazie.